if you know how rich I am, Chief Gwan and now, open him how rich in the Nenigwe. In my father's house, there are many mansions. According to a book of this guy, chapter here. You understand? Onwe ga bunyagi ime bela. Ihe lekata ho na mom be travel. Obata ofu dia he ga stop na shop ya. O ga na Chineke otu aka ede. Are you hearing me? Onwe pere nje belu nwa ya na mgbede. O de lekwa ya table na. Nwa ya we say bela we so siri na gwa gi ya. So siri furu ofu na aro. Guess what? Nwa ya we say we bia some days ago na him testimony. Ye Chineke udi ngozi Chineke ngoziri ya. Why are we seeing one? Only so actually can do on one. Let me make it easy. Let me make it easy. Do you understand? Oh. Akademma. Meaning. Take him akademma. Adeli ele we woli adebe eba. Oye chi ga ko na oda na ni. Ka ị na-achọ dị kọwalụ m onye ọda na nkịta iwunite tichesi etinye n'ime ebe anụ a si onye pụta igo ya ka m ghara ịgwa ya onye igwe anụ ya mana ọda na nna ọga ofu bụ 500 ha na-abụ 1000 ị ga-enyekwa m ego ya inyelo m ya ha eshikwa ebe afọ mago ya ma keke bụ mama ya ama mama ya abakwara m mba o biko nyekwa m ego a ofu 500 ha na-abụ 1000 na-atụ ya egwu ọ ganyegodo m ego ya biko nsị gị nye m ego ya ha na-abụ 1000 n'ihi akpa m ya n'aka onwere ebe ị na-aga o mini maka 1000 naira ọ ganye m ego a apụmaka onye mara m ngapụta ọzọ ka nye gị ego ikpu mask egodo m ego a biko mabara apụ n'ụgbọ oh, I'm a man of God, though. Full grown man of God. Now, baby, this girl was my boss. I must have read that. Okay, boss, that one. Okay, born now, yeah, man. Oh, no, to the bonsai. Teacher say, I will let you back some Makwana Madon or Dan. Oh, yeah, good. I cannot book on the tire. One of we're going. Oh, for 500, and about 1000. 1000 naira. Up my canal. Nani. Mo gula tano odika ibuna lapia. Kuvoge imanudi. Imanu do oneza fugi. Iwe lulok na agba onu papa maka na mmadu apia go bia kwọ ụgwọ ihe anu a. Ika mụ na ikara na ebe a inye m ego. Ayo me kworo mu ụgwọ. Ọ bụrụ kwuru gị Chineke story ga akwụ gị. I didn't beg him. Jesu. Ayo lo mi ayo. Na bi ajọ obi ajọ ọnụ. I thank you. I will. Open the money, Chineke. You going 1000 now? But listen. You 1000 now. You going here, kita. Teach me. Na ti ego yi. Okay, make him go over court now. Eze eju am. You go do me go. Ajọ ọnụ gị kpatara ihe nwoke mmadụ jiri n'ihi kwuru ọ bụrụ dị okwu nne m ya abalụ m mba ma ọ bata. Ọmarịcha, Agwa dị m ka ị na-agwa. Go do me go. Ma begodo, abara. Asa. Abara begodo. Hello. Okay, did I know you? This evening you will die.